Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, papa. Ọtụtụ afọ ndị gara aga n'otu obodo, e nwere otu eze mụtara ụmụ nwoke atọ. Aha nke ọkpara ya bụ Obigbo, ebe abụọ ndị nke ọzọ bụ Alaye na Abdul. Onye eze hụrụ ọkpara ya bụ Obigbo n'anya nke ukwuu n'ihi mgbalị ya, obi iru ala na ileru anya n'ala. Ha lere ala nketa ya gbanwee aha nnọ ha site n'ụmụ Igbo gaa Rumuigbo, site n'ụmụ Ọdara gaa Rumuọdara, site n'ụmụ Okoro gaa Rumuokoro na site n'ụmụ Okwuta gaa Rumuokwuta. Ha malitere ịtụ alo na ịchọ ụzọ ka ha ga-esi mee ka obi nna ha pụọ n'ebe Obigbo nọ maọbụ ka ha ga-esi gbuo ya n'ihi ekworo ha nwere n'ebe ọ nọ. O ruru otu ụbọchị, onye eze kpọkuru ụmụ ya atọ ma gaa gosi ha ala nketa ha.